ndị be anyị n'ụzọ pụrụ iche ana m achọ isi ụnụ mmasịrị ndị be anyị happy new month. Onweghị ya emebi aṅụrị anyị, onweghị ya emebi udo anyị, onweghị ya emebi ndị n'otu anyị. Mana ihe mpụtara n'ụtụ abụ na nchọ ka ndị Igbo bịa jụọ ele ihe kpatara that young man a na-akpa asari dokubo ji abụọ na-agwa ndị Igbo okwu. Ọ na-agwa Igbo okwu asị ifu na Igbo enweghị ndị anyị bụ maka iyi ugo eji wee je tube nsị, maka na oyi tube nsị ugo nsị kwesịrị ewere ihe ekpuchie nsị gwuo ala tie nsị maka iyi irube nsị ugwu. Ya kpatara asari dokubo ga-eji wee na-esi isi banye na-eji ọnụ na-akparị ndị Igbo na-agwa ndị Igbo okwu anyhow. These useless Igbo brothers, these so-called brothers, these Igbo, these people, this and that, this and that. Now, when the Igbo okwu, cause if na anyị nwebụ Igbo enwe ndị anyị bụ anyị agba nkịtị. Kedu ihe ji gba that young man nkịtị? Ọ na-ekwugheri onye ọbụla agba ya nkịtị. Anyị agbara ya nkịtị na anyanwa bụ onye bụ onye maka iyi na-erubere nsị ugwu. Nsị ekwesịrị igwu ala tinye eribe ya ugwu. Ọ na-esisi isi. Onwe onye nwere okwu. Ọkwa maka iyi na-eyuzuru ya, ọkwa maka iyi na ọ dị against Igbo, ọkwa maka iyi na-etiri ya, ọ na-emebisi Igbo be anyị. Ọcha n'ụwa marọ na ofu ibe kara m obi n'ụwa bụ na o mesịa na mmadụ ọbụla ga-anwụrịrị anwụ nke ọ bụla imetiri gosi ya ya ka o megidere ọ dịzie ya ka asị na onwere ndị anyị bụ. Afụrụ nke o si agụ obodo anyị, ọ na-agụ ebe niile na-akpa n'Igbo ebe niile na-akpa ebe dị iche iche iji gosi gị. Mana ofu ife na-agwa abụ ome onye ma onye a gbani ya were egbeliri eji. Gbani asari dokubo a ya were egbeliri eji. Onye bụ onye mere ya na o ji akparị Igbo were kwuo egbeniri eji. Ka anyị bụ Igbo ghara ebe anyị nọlụ ekwute okwu Igbo ndị mmadụ eme Igbo people they are wonderful. Mana mgbe e ga-ebido kparịba Igbo wube Igbo naanị anyị anakpue. Ndị Igbo ekwesịghị iji ịjụ onye ahụ ihe o ji akparị anyị ekwute okwu Igbo dịka o nwere ndị ọ bụ iche. Ọkwa ma unu niile bụ ndị asịrị n'ụbụcha ndị politicians unu niile ka a na-agwa ya. That boy na-akparị ndị Igbo too much. Why? Onye mere that young man ji akparịgharị ndị Igbo, onye nzuzu a ji agwa Igbo okwu anyhow. Let you people go and advise that idiot. Si ka anyị advice ya kparịsịra ndị Igbo. Ọ bụrụ na ọ na-achụ ego ya ji echube ego ya mebe biznes ya ma ya kparịsịra ndị Igbo. Na onwe onye Igbo ọ fụrụ na-akparị ndị befa omugo onye Igbo pụtara na-akparị ndị onejeneta bifo. Kedu ihe na o ji dizie anyị ya ji dizie n'Igbo be anyị karịchazi ibe niile. Gwakwana ya n'ụwa ka nọ n'ime ya na mmadụ na anwụ anwụ. Gwakwana ya o ndị ọzọ bụ ndị Igbo be anyị gwa ya okwu. Ndị anyị nwesịrị n'Igbo gwa ya okwu that you should stop that. Agba Igbo brothers ọ dịka ụmụazị ka a kpọrọ na ọmụ na gị na-abụ ọsị m asari dokubo. Anya bụ asari dokubo ma ọ bụ onye si nye advice. Nye advice sikwa ndị befa gwa ya okwu na ndị be anyị ara akparị ndị befa. Anyị agba ya nkịtị. Iju onye ọzọ gịnị ka a ga-emekwe? Kwuo okwu. Sie ya on soro kwuo okwu. Onye ọbụla kwubo okwu kpọba ya na fonu chibia wọn na bada atọ kwụsịa ọsụsọ mkparị nwanne gị. Ọsụsọ mbete ego ebeteziri Igbo nwazi ebe o sipụta na-eme ka osisi ya maka ewere ego bribe riruo arụ na na-etizi ya iviri ara arazi nwunye anyị n'ihu ya ekwu okwu. Anya ya dị n'ego ewepụ iru. A na-aragodi nwaanyị n'ihu ya ewepụ ihu ọhịa anyị kwenu maka ego. Ọ dị kpatara iji otu a ga-eji na-ekwu okwu otu osisi onye ọbụla agba ya nkịtị. Dugodi ụzụ rere na-agba ya okwu. Nnatụ okwu gị amaka, okwu gị kwụ ọtọ, ịgbọlibe ewu na-eri. In fact, okwu gị kwụ ọtọ ka o gbesiga. Okwu gị niile amaka. Mana o nwere ya nchọrọ ịgwa gị. E nwere ife kpatalụ ede ji wee bee nwee. Asari dokubo anọkatọrọ kparịba ndị Igbo.
ọ nakọtara just bi ite ọtọ kparịwa ndị Igbo. Ndị sụrụ oyibo si gị na charity begins at home. Ọwụ ndị Igbo ji aka ha wụọ onwe ha naanị, maka na ndị Igbo na-asị gị na onye kpata nkwa arụrụ ngwere abịala ya oriri. Ndị Igbo kpatara nkwa arụrụ, ndị Igbo sịrị asarị bikonu bịa kparịba na anyị. Cheke na mba niile dị iche iche, o nwere onye ga-ejide onye dịka Maazị Nnamdi Kanu tinye n'ime nga ọbụla na-atara ya na kọt, ọ bụ na o nwere ife ọkọmiti, o wee jebe nọọsị ka ndị Igbo, ka rait ndị Igbo, ka oke ndị Igbo batalụ ndị Igbo. O nwere obodo dị na mba ụwa niile enwere ike ijide onye dịka Maazị Nnamdi Kanu tinye ebe ọ nọ kịta, a na-ekwute okwu ndị o si na be ha ụmụ nwanne a na-achị gị na ha chọrọ Igbo presidency, na ọ bụla ka nwanne ha ga-eji pụta echi niile na-ewolu ife akọba anyị ọnụ, onye ọzọ apụtasị waya eji aka anyị ọnụ. Efuria ihe a niile na-ekwu, ichete na Nwike gburu ndị Igbo bi n'obi Igbo, oyi Igbo obi Igbo wee masacha wee gbuchie ha. Ndị ọha na eze ndị Igbo eje gụba Nwike ka anyị ga-eso, ma ọ na-eje ma ọ na-ana Nwike ka anyị ga-eso. Onye Igbo mere ya ha, gịnị ka ị ga-akpịa? Asari Tukumba anara akọ ndị Igbo ọnụ. Ọ chọ ka ndị Igbo mara ife. So dịka ka okwu ga-amaka, mana ọ bụ na ndị Igbo chọọ ka ndị ọzọ ghara ịkpalizi n'Igbo, ndị Igbo ga-ebugodo ụzọ kwanyere onwe ha ugwu, protect godu nke ha, kwụrụgodu n'ofu ife. Legodo ogbugbu na-egbu ndị Igbo n'Imo steeti. Kedu onye na-egbu ya? Hope Uzodimma. Kedu ndị na-akpọbata Operation Python Dance? Iche na ndị ahụ gị na nnebe ịpụtisi akpọnye gị ndị amị n'ịchọ ije gbuo ndị be gị, iche na ha kọbazie gị ọnụ, esisi akọzina gị ọnụ. Nna m ọ bụla na nụrụ ya n'ọnụ asarị bụ nsogbu. Ihe ja ndị Igbo dị nzuzu. Eji m Maazị Nnamdi Kanu wee malụ gị atụ. Cheki ebe Maazị nọ n'ụbọchị nke tata. Cheki ihe niile na-eme n'ala Igbo. O nweghị onye Igbo bụ itere ọtọ si mba enough is enough. Eji onye dịka Maazị Nnamdi Kanu, ọ bụrụgodo na ga-eji dozi one Nigeria bụ ihe ka ndị Igbo mkpa. Ọ dịghị ka ọ bụrụ onye ugwu ka eji bụ Maazị Nnamdi Kanu bụ onye ugwu, ọ dịghị ka ndị Igbo ga na-ekwu okwu election na Nigeria ndị ugwu ene-ege ha ntị. Ọ dịghị ka ọ bụrụ onye Yoruba ka eji ọ na-eji Maazị Nnamdi Kanu, ọ dịghị ka ndị ugwu na ndị Igbo ga na-ekwu okwu election ndị Yoruba na-aga ha ntị. Ha ga-asị ha bifo na-ekwutogodo ekwu election, biko nụ kpọpụtagodo Maazị Nnamdi Kanu, kpọpụta na nwanne anyị nwoke na o nwere ife ome. Ndị Igbo emerie? Mba, ha emerie, mana ha ka a chọrọ ije dozie Naijiria. Nekwanụ so ndị Igbo wọkwe mana ejidere mgbe ejidere Maazị Nnamdi Kanu. Obasanjo na ndị eze ndị Yoruba gbakọ nyụọma mmiri akpọpụta ya Maazị Kanu. Nna onye kọ ndị Igbo ọnụ to onye a na onye a trai asarị trai n'ihe okwu ya amaka. Owu anyị iwe, anyị bụ ite ọtọ. Enweriziri igwe n'ala Igbo? Igwe anọ n'ala Igbo? Kedu nwere onye ọnụ ya na-elu n'okwu? Anyị ga-ebidogodu nyegodo onwe anyị respect, kwanyere onwe anyị ugwu ka ndị ọzọ wee kwanyere anyị ugwu. So ọdụ ka ọ dụrụ anyị. Nna atụ okwu ga-amaka mana burugodo ụzọ gwagodo okwu anụ atọ ndị Igbo. Daalụrị nne, okwu gị dị ọ dị mma, mana chegodu kedu ihe bute ya bụ mkparị. Onye sisi kparị anya, ndị Igbo sisi kparị bafa. Chekigodu na ala Naijiria ka ndị Igbo nọ ya. Iyere ndị Igbo na-eme onye ọbụla. Ndị Igbo dị iyere ha, ọ bụ na ọ dị eme gị ọ na-eme m. Ka anyị gwa na onwe anyị nke bụ eziokwu. Daalụrị nne, okwu ga-amaka.